Hi, ndewonu, ana m ekene. Aha m bụ Ụkata Ugochi, Krista ndị Igbo. So today's nkuzi nke nju ebe n'ụbọchị taa bụ maka Ụdaume. In my last post, I posted Ụdaume Mfe na Ụdaume Arọ, and I made mention that we have 8 vowels in Igbo language, 8 vowels. In that 8 vowels is divided Ụdaume Mfe 4, Ụdaume Arọ 4. Ụdaume Mfe is so easy to pronounce. Those are the ones that has dots at the bottom. You can also call it Otu A. You can call Ụdaume Arọ Otu E. Okay, so I have a written ones here. Don't know if you can see it. A written one here to make our teaching good. Okay, this is Ụdaume Mfe. Ụdaume Mfe, if you can see that. Ụdaume Mfe, I told you earlier. We have A, we have A, we have O, we have U. Okay, these are the examples of them. Aka, the ones I underlined, they are the ones that is Ụdaume Mfe. Aka, that is A plus A. In this word, this and this A are the Ụdaume Mfe in this word, and that is king. We have Ụkwụ, leg, this O plus this O, that is Ụdaume Mfe in this word. We have Oka, this O and A, they are the Ụdaume Mfe. And one thing about Igbo vowels are the Ụdaume Mfe, this Ụdaume Mfe, they go hand to hand with Ụdaume Mfe. Ụdaume Mfe na gakọ na Ụdaume Mfe, ebe Ụdaume Arọ na gakọ na mkpụrụ okwu dị na Ụdaume Arọ. So now, ka anyị gaa na Ụdaume Arọ. Ụdaume Arọ. A, I, O, U. Okay. Eze. A na A, ime ya Ụdaume Mfe na Ụdaume Mfe na agakọ, ebe Ụdaume Arọ na Ụdaume Arọ na agakọ. Ebe ọ bụ na nke a bụ Ụdaume Arọ, Ụdaume Arọ na Ụdaume Arọ binye ya agakọ. Ya mere anyị ji enwe A na A, eze, eze. This A, the underlined ones are the Ụdaume Arọ. Okay. Then ike, I na A, ube, U na A, ehi, I na A. You can see that. So that is just it for the little children, for the little lesson. I hope you have learned something.